Igbo nne manelai. Amegwuru ka no taa. I wuru nwanyị ka ehi na-akpọ di gị. Iwe ka ehi na-akpọ nwunye gị obi adị ya mma. Igbo ga na egwuregwu ebe a na-eme ihe niile ihe a na-eme ya ihe. Biko apụọla m nọ ka ga mara ihe m jere ugbu a. Ihe m gwara gị ugbu a, ya mara ihe ọha na-eze nwere ikwu maka ya. Ọkwọ ụgbọala. Alariela m. Igbo alala m. Afam bụ Ndidi Nnọlụm. Ndidi Nnọlụm. Ke ngalaba na ọnụ mmanụ okpuru chi si n'ala Igbo. Anambra State. Ebe na Anambra State. Ekwusigo loko. Ebe na-ekwusigo. Amakwa. Ebe n'ime Amakwa. N'Ọzọbụlụ. N'Ọzọbụlụ. Ọzọbụlụ n'ime Amakwa. Ọzọbụlụ n'ime Amakwa n'ime Ọzọbụlụ. Okay, n'ime Ọzọbụlụ. Ọ ka mmanụ. Ibe na egwuregwu. Kedu ahụ ọ na-eme Chinapụta dị gị ego? Gị kpọọ ya. Nna. Ịkpọghala nna ya pasịshi. Ọfụma nụnụ. Ya gbọọzi ego ka so. Agwọ ya. Yes. Kekwe nke ọ na-eme gị nwa ya chi ịkpọ gị ma ọ chọrọ ihe ụmụ ka ahụ si ya chọrọ dịka ọ gara aga pụọ bata n'izu ụbọchị ụka gaa weta ụmụrụ ihe a na-akpọlite mmụọ ihe nọ na ha pụrụcha igwe na-enwe gị ya ihe na-eme etu oge gị pasazi isi etu oge igwe na-enwe etu oge si gị mba kwuo ya gwa anyị chọrọ ịma mba nke a dị lemonia. Yes. Nke a dị lemonia. Afa m bụ Chigbo Ugwu kedu ngalaba na ọnụ mmanụ okpuru chi si n'ala Igbo? Okay, esi m Nkanu West. Ebe na Nkanu West. Ọkụ na anọ. Ebe na ọkụ na anọ. Akegbu Ugwu. Ịbata na Akegbu Ugwu nwere ọnụ mmanụ eji mara gị. Amago. Onye Amago ka ewu. Ndị wee bịa n'ama egwuregwu. Ụmụ nkata. Onye ụmụ nkata. Ụmụ nkata. Ụmụ nkata akụkụ ebe akwata na ụmụnne ọkwa ya. Ndị wee bịa n'ama egwuregwu ka agagoro ya kpụrụ nke a ga n'ama egwuregwu. Ihe niile kwuru ọkwa n'ime ka ngalaba ka okpuru chi n'ime na ngalaba ọ nọ na Enugu steeti. Enugu steeti ka isi. Ịbịa n'ama egwuregwu Maazị Chigbo Ugwu. Ịbịa n'ama egwuregwu biko. Aha otuto mbụ. Dike Erigharịrị. Kpọme. Dike Erigharịrị nke mbụ. Ya na-ebiri. Ọnwụ ya. Biko kedu ihe ahụ ọ na-eme nwunye gị Chinapụta gị ego n'aka? Etuhala gị ya. Ụbọchị isi ga-atụgharị ya. Gị gbọọzi ego ka igwe nwa bekee na-akpọ ATM. Kedu ahụ ọ wụ? Okay. Ya nke a bụkwa ezigbo ajụjụ. Akaghị m ihe eji itu afọ anata ego. Sọsọ ihe ga-kwuo ọgbawa m obi m na-abata otu a ụmụaka m batachi m na-achịrị ha n'ụgwọ akwụ oge nka na-akwụ ụgwọ akwụ maka ụfọdụ ime ha apụchana ọ ya ihe ga-akwụkwọ ozugbo m wee godo ego eje ebite mana ewe ha afa nwunye m ga-atụ ome eme m ihe na-achọghị ime ọ bara uru ịgwa ya eziokwu na nke a maka ihe gbasara m. Biko ọ ga-amasị jen kedu ihe eji mara gị aha gị a na-akpọ gị aha a mụrụ gị gụọ gị na ihe ejikwa mara gị? Ezigbo aha nne m na nna m gụrụ nwo Christopher Obioma Cypriel Nze kama ha na-akpọ m n'ama egwuregwu Commander COC Nze. Commander COC Nze onye nna. Ndewo ọ ga-amasị ka ị sụrụ anyị asụsụ gị asụsụ ya na kacha mma asụsụ ebe esi mụọ gị ọhịa chọrọ n'ama egwuregwu ọwụwa asụsụ Igbo niile asụsụ onye ọwụla ọnụ mara eji mara gị sụọrọ anyị ọhịa chọrọ. A na-ajụzi ụmụ ibe ka ajụjụ mgba nwa afọ Mbaise ana m asụ Mbaise. Ngwana ọ dị mma biko ka anyị gazie na ga-abazikwa n'ime mgbe ahụ ị na-eto omume na ị gara ke mpara isi n'ala Igbo? Ahụ m onye Mbaise ebe a na-akpọ Ụvụrụ na abọ Mbaise Local Government Imo Steeti. Onye Ụvụrụ Mbaise ndewo abọ Mbaise Local Government nke nọ n'Imo Steeti. Ndewo kedụ gị ibe ya kedu ihe ọ na-eme nwunye gị kpọọ gị obi adịghị mma gị gbawa ego dịka a na-akpọ ihe mere na hụ na oge m lụrụ nwaanyị nke m ọdịta lụrụ nwaanyị taa alụrụ nwaanyị ebe afọ oge afọ ole ma ole oge afọ anọ ebe 40 years iri afọ anọ
nwaanyị ma lụrụ m adịsa iwu ndị ka elụwata kpọwa ha na-ekpọwa shuga akpọ mbanụ ele ihe nke gị nwa na-akpọ gị mgbe ahụ rute ma rutekwa ugbu a ka ihe ọ kpọrọ gị mgbe ahụ mgbe ị lụrụ ya ọhụụ na ihe ọ kpọkwara gị ugbu a ọ na-akpọ m darling mgbe ị lụrụ ya ọhụụ ọ na-akpọ m darling ugbu a kwanele ihe ọ ọ ka na-akpọ na-akpọkwa m darling ọ ka na-akpọkwa gị darling darling ahụ na-akpọ m cheka ngwa gị darling ahụ na-akpọ m o ji akpọ ya mgbe ma ọ bụrụ na o nwere ha ọ chọrọ ọrụ nwere ha chọrọ adịkwa adịghị akpụ ya oge ọbụla ma iwe ya ka ihe ọ na-akpọ gị ma iwe wee ya ka ihe ọ nwere ike ịkpọ gị o ji akpọ m ahụ abụọ si osi nze ga-ezakwara ya ndewo biko mgbe ị nọ gị na na-abụ n'ọfụma mụ na ya na-abụ ime anya mụ na ụmụ na amụtara m anyị amụtala ụmụ onye olokwa anya mana ewu ahụ m nna nna ụfọdụ ya kpọọ m grampa mkpakpụ ya grampa ụmụ anyị ji akpa anyị ha bịa ha na-akpa ya grampa akpụ ya grama akpọ grampa ya gara katakata akwa grama akpọ ya gara ya Ụzọchukwu Okwuolisa bụ afa m. Ụzọchukwu Okwuolisa kedu ọnụ mara na ngalaba n'okpuru ọchịchị si n'ala Igbo Esi m Nnewi nke dị na Anambra mpaghara Anambra nke dị n'ime obodo ukwu a na-akpọ Naịjirịa. kedu ọnụ mara ebe i si na Nnewi Akabo eze m dị n'ime Uruagụ wee dizie n'ime Nnewi n'onwe n'ime Nnewi n'onwe ya ka m jụọ gị ọzọ o nwere aha nwunye gị na-adị ya na ya akpọ gị ma ọ nwụrụ hala na owu na-asa ya ọchị napụta gị ihe n'aka onwe ahụ ọ na-akpọ gị mmụọ gị amakpuru ka ahụ ụzọ amara na ahụ abe agbaghị ụzọ gị mara o nwere ife ụfọdụ asị bịa na-ekwu ife ị chọrọ ikwu na hapụzi afa kwuo ama na ndị Igbo si na bịa kpọrọ nwa m na ife na awe ị na ha ka kpa ụzọ ama na ụzọ a na ife dị ya agbọghala gị ịgbọwazi ego ka igwe ndị ịma ha ma nga a na-ada ya aka ihe arịstawa ya ka ebe a na-akpaga kama ya achọ ka ihe resta na erekwu ka aka ọ ka esi gbazi anyasị aha m humble Mr. Dust Godwin Ugochukwu Nwanesi. ha ga-atokwara ogologo biko iwe onye ngalaba ebe n'ala Igbo I'm bụ onye Amandaba in Isu local government. dị n'ebe ka mpaghara steeti o si Osu local government were a part of former Olo. ị na-asụzi ijizi bekee na-akọwaziri anyị Igbo were Igbo kọwara anyị bekee Isu local government wofu ngalaba na Olo na ochie Olo province nọ na Imo steeti. nọ n'Imo steeti kedu ahụ ọ na-eme nwunye gị kpọọ gị ọwụ na o nwere ihe masịrị ya ọ chọrọ inweta gị n'aka ma ihe dị ka ego ya kpọghara gị aha ahụ gị nyewe ya ego nwa kamgbe mụ na nwunye m gbara alọ ihe ọ na-akpọ m hat nwa na-akpọkwa ya hat kamgbe aha anyị na-akpọkọta onwe anyị hat mana iwe wee ya mgbe ụfọdụ o nwere ihe ọ na-eme iwe ya akpọ gị iwe wekwa ya mgbe ụfọdụ ọ na-akpọkwa m hat ya chọghị ọdị ihe ọ dị eji ike akpọ m aha m mana ọ nwere mgbe ọ na-eme ya nọ ya akpọ gị ya ọ dị adịkewe Anambra nọ aha m Sky Plus anyị na-abịa ugbu a maka na anyị na-asụ fune na ogene Ọ dị mma. Kí na sọsọ ọchị obi dị gị na. Ndị mọta nọ. Gwa ya. Aha Benito Odimegwu. Ka aha Igbo gị nwa. Amara Benito Odimegwu. Wo ịbịa na egwuregwu biko o ma na ke mpara na mara isi n'ala Igbo ka ebe isi n'ala Igbo. Imo State. Ebe n'Imo State. Olo. Ebe n'Olo. Iheọma. Ebe n'Iheọma. Ọnụ mara isi na n'ime Iheọma. Ebenese. Ebenese wee zi unu onye Ebenese Iheọma nke dị n'Olo nọ na Imo State. Ịbịa na egwuregwu kedu aha ị na-eme? Iwe na-ewe di gị mana echi na ịnapụta ahụ kedu aha ọ na-eme ịkpọ ya ya agbawa ego ka igwe nwa bekee na-akpọ ATM kedu aha ọ bụ? Afa na-akpọkarị ya n'olu Igbo kwa ya. N'olu Igbo nwa ya bụ nke ọ na-akpọ ya ma mpe bekee ọ na-akpọ ya. Okay, chief. Ịchọ ha ịnapụta ya ihe gị ma iji ripụta ya ihe n'aka ịkpọ ya chief.
ya gbawazi ego. Ya gbawazi ego. Akwela anụ. Ọ gwara nwunye chief ọzọ chief ka ọ na-akpọ di ya gbawazi ego. Ọ bụ m na-eme onye? Ọ bụ na-eme aka. Ọ bụ m na-eme? Aka. Kedu ọnụma na ngalaba isi n'ala Igbo? Stand mala Anambra State were apụta. Ebe na Anambra State. Esi n'Ezinifite Agwata Local Government. Mpaghara Agwata Local Government. Bịa na egwuregwu. Kedu aha nwunye gị na-akpọ gị ma iwe na-ewe gị? Gị nwere ike gbolie ego ka igwe bekee a na-akpọ ATM. Kedu aha ọ? Ọ dadị ike ọ na-agba m. Ya wụ na ọ dị ka nna ya nwụọla o ji akpọzi werezi nwa merezi. Ọ nwa bụ nna ya n'obodo a. Ọzọ ya wụ ndị ya n'obodo a. Igbe igbe agarakwana nwe egwuregwu. Maazị Obum na-eme ka anyị na-anọ. Biko Chikwado onye ka ị na-aza? Chikwado Chukwu na-anọ. Chikwado Chukwu na-anọ. Kem ọnụmanụ si na ngalaba ala Igbo n'Osumenyi kem mpaghara. Esi m from Odikpi village. From our house Igbo. N'Odikpi village. Isi n'Odikpi village. Nke dị na Osumenyi. Dị na Nnewi South. Dị na Nnewi South. Dị na ebe kwana. Anambra State. Ndewo. Na ọ na-amasịkarị ya ịkpọ gị ma ọ bụrụ na o nwere ihe ọ chọrọ na inweta n'aka gị ma ọ bụ ihe dị ka ego onwe ahụ na ya kpọ ha na gị gị daa onwe gị na-adazie mba gị ime ihe ọ chọrọ gị ahụ. Ihe ọ na-akpọ m ọ bụ na ọ chọrọ ịnata ihe gị igwute m wayo maka ọwayo ka ọ chọrọ igwu m mgbe ahụ. Ọ chọrọ igwuchara m obere ego na akpa m ọzọ. Obi m. Mana iwe ya ka ihe ọ na-akpọ gị. Ka mba iwe anya ha atụpụ ọ na-atọlata onye ọbụla ya nọrọ onwe iche. Iwe ya ọ na-anọrọ onwe ya. Ọ nwere ka asị ga wetara m ihe a o nweghị afọ ya akpọzi mgbe na ọ wetara m ihe a bụzi afọ gị mgbe ahụ. Wetara m ihe a. Sị nwere ike mmadụ na-achọ gị onye abụzi afọ gị mgbe ahụ. Mana ọ bụrụ na obi dị ya mma ọ chọghị ya nata igwutere wayo n'ego ọ kpọghị obi m makpụrụ yazi isi ya emebie ọtọrịrị abaghị isi ozugbo esi ya nne gịnị ka ọ chọrọ ikwu ọ gwaghị ihe ọ chọrọ iwere obi aṅụrị aha nyekwa ya. Albert Eze. Ndewo ihe ahụ asụ Igbo no. Ọkwa nwa afọ Igbo. Anyị ga-asa mpe niile m jegoro Igbo no. Biko ka ngalaba n'okpuru ọchị na ọnụmara isi n'ala Igbo. Esi m Enugu Steeti. Ebe na Enugu Steeti isi? Ojiriva ebe n'ime Ojiriva. Achị ebe n'ime Achị maka Achị Isigwe. Biko ohe m chọrọ ịjụ gị. Kedu ihe ọrịa ka nwunye ị ga-eme n'ụwa gị gbaa ya alụkwaghị m? Ihe nwere ike ime agba m ya alụkwaghị m. O soro nwoke laa gwela bi ya chụọ akụlaga m o soro nwoke ya. Nye m ire dị kaadị ala ozugbo. Ka ihe ọ na-eme nwunye gị kpọọ gị obi a na-adịghị mma n'ụlọ ma ọ bụrụ na ọ chịrịpụta gị ihe n'aka ịma ọ chịrị gị ọrụ. Nke m. Ya kpọghara gị nke m. Gị were ATM kaadị gị nye ya sị eji ewere ihe ọ chọrọ ya were. Ihe ọ chọrọ ya were. Chief Chukwudi ndị Heka okwusi ike na Ọkịja. Chief Chukwudi ndị Heka okwusi ike na Ọkịja. Ekwuchi ike na Ọkịja dị ore ma na-ewu iso na ndị na-agụ mmụọ n'ala Ọkịja ịma sị na ndị Ọkịja bụ ndị ji ihe gbasara ụmụ ya gwara ihe ndị a were na-eme. Arụsị ahụ na-ekwu bụ ahịa enwe enwe mana ejighị egbu mmadụ kama na onye metụ ihe ọjọọ gbuo ya. Onu wawe ya enwe. Ọ na-eme ịbata n'abalị ma ị pụọla gaa mmemme ma ọ gaa Committee of Friends ma ọ gaa agbamnkwụ ma ebumefi nwụcha ile na-aṅụ ngwọ nwere na-agwa agwọ ihe na-eme mmụọ gị bịa kwalite dị ka nwoke gị lọta n'abalị ihe n'oge na ngada wee na-akwụgharị na-akpọ ụrị na-ekwesị ka ọ kpọ ụrị na-agwasị gị na-atụzi gị alụ ọwụzikwa gị ma na-echezi ihe ya na-atụzi gị alụ ya hụ na ihe a na-akụ gị ebe n'ihe ya ebe ihe dị ka etiti abalị ihe dị ka elekere nke 12 n'abalị nwunye gị alakpuola imetụ ya ka ya wee wekere ihe ga-akpọ ya mgbe ahụ ihe na-eji akpọ ya mgbe ahụ ka obi dị ya ma ya saghere gị Baịbụl oke ihe na-akpọ ya mgbe anwa mkpọ ya Ọdịbeze ihe na-akpọ ya ịkpọghara ya pasị isi etu a ka ọ dị ya ekpughere gị ihe ekpuchiri ekpuchi beni. Aha m bụ Chibụzọ Charles Okorie. Chibụzọ Charles Okorie kedu ngalaba n'okpuru ọchịchị si n'ala Igbo? Esi m na ngalaba okpuru ọchịchị Enugu Steeti na Aniri Local Government. Ebe na Aniri ka isi? Ahụ m onye na-enwe. Ebe na na-enwe ka isi? Ahụ m onye Uheze Enugu na-atọ. Onye na-eze Enugu na-atọ o nwere m Uheze Enugu na-atọ ịbịa na m egwuregwu
ka ihe nwunye gị na-akpọ gị ma ọ bụrụ na ego ọ dị ya mkpa ịnata gị ego n'aka ụmụ ahụ obi ụtọ na-eme ya kpọghala gị gị makpụrụ gbọwazi ego ka igwe nwa bekee na-akpọ ATM kedu aha ọwụ ọ na-akpọ m udo obi ya udo obi ya kpọghala gị udo obi ya gị makpụrụzie ọ na-emekwana ihe gụọ gị n'abalị ihe dị ka elekere mbụ ma elekere 12 n'abalị ihe na-agụ gụgụchie gị ike mebe ewela ụmụ ruru ihe na-abara ọnụ ga n'anya na-arụ ọrụ ihe gị nọ gị na ngadaba kwuruzie ịchị na ya ihe ma obi adị ya mma ka ihe ị ga-eme ka obi dị ya mma ka ihe ị na-akpọ ya mgbe ahụ obi adị ya ma enye gị ihe ahụ ị chọrọ iri n'abalị ahụ m gwara gị udo obi m ịkpọ ya udo obi m ya kpasara gị ịnyụ gị anyawazi onye emebe amụwa bụ ọnụukwu na mba ukwu MC ọnụukwu na mba ukwu ọnụukwu na mba ukwu ndị wee bịa na megwuru kedu ngalaba n'okpuru ọchị na ọnụmana isi n'ala Igbo esi m nọ ngalaba okpuru ọchịchị Ọka South Local Government. ebe na Ọka South ka isi esi m na mba ukwu ebe na mba ukwu esi m n'obi ọfịa ebe na obi ọfịa esi m na mkpu o si na mkpu nke dị na obi ọfịa dị na mba ukwu dị na Ọka South ịbịa na egwuregwu kedu ihe ọ na-eme nwunye gị chi na-apụta gị ego n'aka ya kpọ gị ya kpọhala gị ma ijigodi ya gị gba nzizi nye ya gbọwazi ego ka igwe nwa bekee na-akpọ ATM ọ bụrụ na nwunye m chọọ ịnapụta m ego ọ ga-asị m chetakwa na sweetheart ya ka m bụ ya ekwughara ya m ga-adọwazikwa isi agwa ya Mr. Possible. Mr. Auhasu Igbo Maazị Possible Ede. Maazị Possible Ede ke ngalaba na ọnụmana isi n'ala Igbo Ọ m onye Enugu steeti. ebe na Enugu steeti isi Nkanu. ebe na Nkanu Ụgbọka. ebe na Ụgbọka Ọ m onye ume isi na Ụgbọka nọ n'ime Ụgbọka. ụmụ isi nọ n'ime Ụgbọka ị chọrọ isi ịnị ka m lewegodi ndị wee gara kedu ahụ ọ na-eme nwunye gị kpọọ gị gị ma mkpụrụ isi amatuo gị ma ijigodi ego gị gbawazi ego ka igwe nwe oyibo na-akpọ ATM kedu ahụ ọ dadi ọ kpọghana m dadi ya kpọghala gị dadi obi ụtọ emewe m mmeri ihe ọbụla ọnwa ohu onwe nna ọ na-akpọ gị dadi onwe nna eziokwu onwe nna mana o ji merezi ma nna ya mere mpa kedu ahụ ọ na-eme nwunye gị kpọọ gị ma ọ hụrụ na ọ masịrị ịnata gị ego n'aka ya kpọghala gị aha gị gbawa ego ka nwa igwe nwa bekee na-akpọ ATM kedu ahụ ọ na-eme nwunye gị kpọghala gị ịgbawa ego ka ahụ onweghị ahụ ọbụla nwunye m na-akpọ m karịsịa mgbe ọ ga-abịa sị di m biko achọrọ m nwa ego m ga-eji were mee otu a ọ dịghị otu etiti ahụ ọ ga-etu m n'ịgị mere m achọghị ime memewe onweghị nwa ahụ ngwana ndewo maazị Roland onye akasị onye akasị Igbo aka nọkwa na ama egwuregwu ebe a na-asụ ka arabụ na-asụ Igbo na-agwaghị ya ngwa na ụdị ọbụla ndewonu arabala nnọọ aha m Sky Plus anyị na-abịa ugbu a maka na anyị na-asụ fune na ogene abụ Maazị Nelson Maazị Agada Maazị Agada otu naanị gị Maazị Nelson Agada ka ọ Maazị Nelson Agada iwu na-ebe n'ala Igbo ke mpaghara na ọnụmana ngalaba isi n'ala Igbo abụ onye ebe n'Uji Local Government Enugu Steeti ebe na obe ka isi abụ onye Amago ebe yes Auhasu Igbo eziokwu ka m jụọ gị ka ya ahụ na-eme nwunye gị kpọọ gị iwe na-ewe gị ịkpasa isi nye ya ego ọ bụrụ na afọ m na afọ Igbo m in fact amaghị m ihe ọ na-eme m in fact Auhasu Igbo okay sorry Auhasu ndo ka mma ọ bụrụ na afọ Igbo m ahụ kpọọ m na ọ nọ nsogbu agwụgwọ gị na ọ nọ gị kpasa isi mba gị gbawazi ego ka igwe na-akpọ ATM ọnya ka a na-ekwuru na aka m bụ nwa odobo Sebastian ka ngalaba n'okpuru ọchị si n'ala Igbo ebe m gara ka ụlọ ebe isi n'ala Igbo ngalaba okpuru ọchị si n'ala Igbo Enugu steeti ebe na Enugu steeti Igbo etiti ebe na Igbo etiti Ekwegbe ebe na Ekwegbe Ekwegbe dịka na ome ama nna gị ka ihe a na-akpọ ya Ekwegbe ịbịa na ama egwuregwu ịga emume ihe ma onye lọtara ọrụ n'oge na-ekwesịghị ekwesị ịṅụchala nwe ihe niile nọ gị n'ọnụ gị lọta n'ụlọ iwe na-ewe gị nwunye gị chi napụta gị ego n'aka kedu ihe ọ na-eme ya kpọ gị mmụọ ga-alọtuo gị nye ihe ọ chọrọ nwunye gị oke o nwere kpọ m daadị mpachi bụ ụzọ afa nwa nwoke mpachi bụ ụzọ ma ọ daadị
erechago otu ihe ugbu a ya na mgbagide adịghị gị na-aza afọ m eji oyi mpachi bụ ụzọ gị na-aza ma na-aza kekwere nke ọ na-eme ihe ịṅụcha ahịa ha ị ṅụrụ lọta n'abalị a nwere ka ihe nọ gị n'ukwu chi na-atụziri gị ụka gị kpamata maka ya tipụ gị aka na ihe dịka elekere 20 nke etiti abalị etipi gị aka igute ya akụpụ gị onwe ya na-emekpọ ya mmụọ ya lọta ya enye gị babụl ka gị rie ka ihe ọhụ amụsara m ọmịche bụ ụzọ ke na-eme nfans na enwe tụọ atatada dị eji ewe ajọ mmadụ obi m ịkpọ hala eri ya marasị onwe ihe ibu n'obi otu a ka ọ dị ọkwa ya aha m Emeka Nwegbu Emeka Nwegbu ke ngalaba n'okpuru ọchị na ọnụmanụ isi n'ala Igbo ahụ m onye Ụmụnze dị n'Orumba South Anambra steeti ịbịa n'ime Ụmụnze kedu ebe aha ama nna gị kedu aha ya aha m Ụmụakụara ama nna m Ụmụakụara Ụmụakụara ịbịa n'ama egwuregwu aha Maazị Kelechi Uwema Maazị Kelechi Uwema Maazị Kelechi Uweme ke ngalaba n'okpuru ọchịchị isi n'ala Igbo esi m na Abia steeti ebe na Abia steeti ka isi n'Ụmụahịa ịbata na Ụmụahịa ọwụ na-erute na Ụmụahịa ọwụ na-erute na ka ebe mmanwụ ya ama nna gị ọnụ akpọrọ ala ebe isi ya jụọ Ụmụahịa South iru n'Ụmụahịa South jụọ maka Ụmụọpara iru n'Ụmụọpara ejụọ maka Uweme compound Uweme ịbịa na egwuregwu o nwere ahụ ọ na-eme ịga ma ọ gara ihe dịka egbumefi gị lọta ya mgbe ahụ ị ṅụọla ṅụju isi gị lọta n'ụlọ ihe dịka elekere nke 20 n'abalị o nwere ihe nọ gị n'ukwu ihe abịa tụwaziere gị ụka ya adịghị ka ị chọrọ ịgwa nwaanyị okwu nwaanyị anaghị ekwe o nwere ahụ ị na-emekpe mgbe ahụ isi ebutuo ya ya enye gị ihe chọrọ ka ihe ahụ ị na-akpọ ya ka obi dị ya mma bebi m ịkpọ ya bebi ya atọ ya ọ na-eme nwere ahụ ọ na-eme ya kpọọ gị mgbe ego adị n'ụlọ ya kpọghala gị gaa ma ọ chiri gị ọrụ nwa ahụ na-eme ya kpọghala gị hone switi gị wepụta ihe ọ chọrọ agwa ya m bụ Innocent Uchechukwu Innocent Uchechukwu kedu ngalaba n'okpuru ọchị na ọnụmara isi n'ala Igbo ama onye Enugu Nsụka IGBOTIC local gọọmenti ama onye Ekwegbe onye Ekwegbe ukwu Ekwegbe ịbata n'ime Ekwegbe ka ebe ọnụmara ama nna gị ka ihe na-akpọ ya Amaọhụụ Ekwegbe kedu aha ị na-akpọ nwunye gị ma ọ bụrụ na echi napụta ihe ọ dị m n'obi ma ọ bụrụ na onwe ihe na-agụ gị echi na ihe n'abalị ka ihe na-akpọ ya mmanụ aṅụ ehihie wee dum n'egwu n'abalị mmanụ aṅụ nche napụta ihe ọwụ ego ọwụ nke eji n'aka ịma ihe mgbe ụfọdụ gara egbumefi gị lọta ịṅụọla ihe na-aṅụ aṅụ ihe nọ gị na ngara na-agbaziri gị ụka ịma ụdị ihe ahụ ya je gị ịgwa nwunye gị ihe ahụ ọ na-agwa gị ya bụrụ ihe a ihe na-akpọ ya onye na-afọ anyị anaghị akpọfọdụ nke ahụ bụ ihe anyị na-akpara onwe anyị mgbe obi dị anyị mma m na-akpọkwa mmanụ aṅụ ya nke anyị na-asị ha ọnụ m ga-akpọkwanụ ya nke m bịa kọ ihe na ịma na otu esi akọ ihe a n'abalị na ọ bụ ya ya bịa kpọba afọ ọkwa ya ọ dị mma nwanne m biko kedu aha gị Chukwudi Igwenagụ kedu ngalaba n'okpuru ọchị si n'ala Igbo Eziagụ local gọọmenti Enugu steeti ebe na Eziagụ gị isi Ụmụmbandụlọ ebe na Ụmụmbandụlọ ka isi Amaokpieze erute na Amaokpieze gị aha ama nna gị abụ m onye ndị uwe anọ n'Okpieze Ụmụmbandụlọ ịbịa n'ama egwuregwu kedu ihe nwunye gị na-akpọ gị ma ọ bụrụ na ọchị napụta gị ihe n'aka ego nwa ahụ bitọ na-akpọ gị ọ na-akpọ m bụ ọ na-akpọ na bekee ihe ọ na-akpọ gị na bekee bebi mụrụ obere nwa kwa ya ihe ọ chere onye oche na gị wawo gị ya kpọkwara ya gị ịza mama zara emere ego m ihe dị elu ya kpọga ya gị ịza